Ndewo ndị ọma ndị na-ege ntị. Ndewo ndị Igbo niile. Ndewo ndị ihe mụ na-amasị. Ndewo ndị ihe mụ na-adị mma n'obi. Asị m ụtụtụ ọma, mgbede ọma, abalị ọma. Site na ebe ị nọ na-elele m taa, amaghị m ebe isi enene m, mana asị m nke onye chiri ya zere. Onye unu na-anụ unu ya bụ nwa unu nwoke Ozo Chukwubuzor Mbah, Ozo Akajiofor ndị Igbo nke abụọ, Ozo Ementaemeimo nke mbụ n'ala Igbo niile. Abụ m nwa be ugwu Nwaneke Anike ji m na ụmụ uchi ugwu eze nọ n'ọgba n'ike. N'ike dịkwana na ala Enugu. Asị m nke onye chiri ya zere na ọ ga-adị n'ụlọ mma. Asị m na ụbọchị taa na m ga-abịa n'elu akwụkwọ ka m bịa kene ndị niile na-agba mbọ maka nnwere onwe ndị Igbo na nnwere onwe Biafrans na nnwere onwe onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu. Asị m Chukwu gọziela m unu. Ndị niile na-agba mbọ maka nnwere onwe onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu, asị m na unu ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ana m ekene IPOB niile ebe ọbụla IPOB nọ. Ana m ekene Biafrans niile gbaa gburugburu n'ala mba niile ebe Biafra sọtụrụ. Ana m ekene ndị Igbo in general na ọ dịghị izi ọsọ nụrụ be nwanne agba n'ọsọ. Ana m ekenekwanụ ndị ọkaikpe niile bụ ndị na-agba mbọ n'ụzọ niile pụrụ iche iji wee mee ka onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu wee pụta, ma ndị na-agba mbọ iji wee mee ka Biafra bịa na mmezu. Ana m ekene ụnụ na ọ ga-adịrị ụnụ mma. Ana m ekenekwanụ ezinụlọ onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu. Ana m ekene ezinụlọ ha, maka na ọ dịghị izi nwanne ịhụta na nwanne ya nọ na mkpagbu wee nọnyere nwanne ya bido n'isi ruo n'isi ngwụcha. Agbanyelụ mkpagbu dị iche iche, mana nwanne nọdụrụ nwanne ya wee ruo n'isi. Ana m ekene unu na ọ dịghị izi. Chukwu gbaa unu ume, ọ ga-adịrị unu mma. Ana m ekenekwanụ ndị eze na-achị n'ala Igbo, ndị eze niile nọ n'ala Igbo. Ana m ekenekwanụ unu na ọfọ niile nke unu na-asụ. Asị m Chukwu gọzie unu. Mana nke kachasị nke ana m ekene ya bụ isi afụrụ kwaba okpu bụ onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu, ọhamadike ndị Igbo ji eje mba, dike Kani. Otu mkpụrụ ji ọ na-eme off-road. Ọnụ na-ekwuchitere ndị Igbo, ọnụ na-ekwuchitere Biafrans, ọnụ na-ekwuchitere mba Afrịka. Ana m ekene ya, na-ekenekwana ya n'ụzọ pụrụ iche, maka na ọ dịghị izi na ọ nọ na ebe ahụ na-ata afọ maka ọdịm na mma mụ na gị, ọdịm na mma ndị Igbo niile. Asị m Chukwu gbaa ya ume, Chukwu gozie ya. O nwere onye ọ ga-abụ ọ narụgo ego tinye n'akpa. O nwere onye ọ ga-abụ ole ugwu ya, lee ihe niile banyere maka ọchịchị nnwere onwe a, ole ihe niile ma nala ego tinye n'akpa wee lee ụmụnne ya. Mana ọ kwudosiri ike na okwu ya bụ na okwu ọ kwuru na-eke ka o kwuru n'olie, ka o kwuru n'afọ, ka o kwuru na nkwọ. Maazị Nnamdi Kanu, ọ ga-adịrị gị na mma. Ị ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ọ ga-adịrị gị mma. Asị m ka m jiri ohere a wee pụta wee kene onye ọbụla n'udo pụrụ iche nke onye chikwara ya zere. Ka m jikwara ohere a gwakwa na onye ọbụla sị na ya bụ agba ekele nwa ngwere elugo ọtụtụ, ya bụ ụkwa elugo oge ya, ọ na-achọzi ịda. Maazị Nnamdi Kanu ga-apụta. Ọ bụ eziokwu na ọ dịghị izi. Ụfọdụ nwere ike ịdị na-asị, kedu otu onye ọ tụrụ mkpọrọ, onye o nyere life imprisonment, kedu otu ọ ga-esi wee pụta na ọ dịghị izi? Anyị dum mana ọ dịghị izi, mana o nwere ihe nyere Chukwu okike abịa ma na omume. Ọkwa ị na-anụ? Ụfọdụ nwere ike isi na ọkwa ha na-anụ na ọ na-akwadozi ikpe ya ikpe ọnwụ. Ị na-ekpe Maazị Nnamdi Kanu ikpe ọnwụ, gịnị ka o mere? O gburu mmadụ, o zuru ji gị,
ozile ede gị o megidere gị o nwere ikpe ọnwụ na-ekpe Maazị Nnamdi Kanu nọọ naanị na ọ na-ekwu ya ekwu. O nwere onye ga-ekpe Maazị Nnamdi Kanu ikpe ọnwụ. Onye ga-ekwu na Chukwu ekwughị. Maazị Nnamdi Kanu is coming out. Mana ife m chọrọ ime ka onye ọbụla mara bụ na ọkụkọ anaghị echefu onye kwere ọdụ n'udu mmiri. Ọkụkọ ọbụla chefuru onye kwere ọdụ n'udu mmiri bụ ajọ ọkụkọ. Echefukwana Maazị Nnamdi Kanu. Unu echefukwana Maazị Nnamdi Kanu. Maka na unu chefuo Maazị Nnamdi Kanu, unu ga-erekleti ya. Unu echefukwana onye akwere unu ọdụ n'udu mmiri. Onwekwa Maazị Nnamdi Kanu ọzọ n'ala Igbo. Onwekwa onye ga-adị ka ya o. Onwurokwa. Wodike bụ odike mbọsị ihe ike mere ọ ga-achọ nwa dike. Ndị a na-ekpere Maazị Nnamdi Kanu ekpere ọnwụ, ha ga-ebukwa Maazị Nnamdi Kanu ụzọ nwụọ. Ndị a na-ekpere ya ekpere ọdịda ga-ebu ya ụzọ daa. Onye gburu m tata ọ ga-azawa Ozo Akajiofor Igbo? Ọ ga-azawa Ozo Ementaemeimo? Ọ ga-azawa Sampe Master? Ọ ga-azawa Ozo Chukwubuzor Mbah? Igbo m tata, ị ga-azawa afa m? Ọkwa na egbe belu ugo belu. Onye biri ibi ya biri, onye gbu na nwanne ya, ọnụrụbe nwanne agba n'ọsọ. Ọ bụrụ na Maazị Nnamdi Kanu chọrọ ọgbaghara, ọ ka gị kọsọ ọgbaghara kemgbe. Mana ife ọ na-achọ bụ udo. Nyere aka chi udo ebe Maazị Nnamdi Kanu nọ. Achọ na esemokwu. Ebute na nsogbu ọzọ bịa bunye Maazị Nnamdi Kanu n'isi. Ị na-anụ? Maazị Nnamdi Kanu agbago mbọ ka ala Igbo dị mma. Ọ gbago mbọ wee mepee ndị Igbo anya, wee mepee anyị uche, wee mepee anyị anya fụwa ụzọ. Maka o nwere ife anyị ma taa anyị na-amabụlo. O nwere ife anyị na-anụ taa anyị anaghị anụbụ. Ọ maka Maazị Nnamdi Kanu bụ ihe mere anyị ji wee mara ihe anyị na-ekwesịrị ịma. Mgbe na-ekpere ka ọ dị ndụ, ya nwere onye kpere ya ekpere ọnwụ, maka na o nwere onye bụ chi ibi ya. Aga m akwụdosi ike ebe Maazị Nnamdi Kanu kwụ. Ebe ọkwụ ka m ga-akwụ, maka na afọrọ m ya wee fụ ọhamadike. Afọrọ m ya wee fụ mmadụ. Ọtụtụ na-ekwu okwu taa amalụ otu mụ na ya si wee mata. Ụfọdụ amarọ enyemaka o nyegoro m na onye pụta ọ na-akọ. Maazị Nnamdi Kanu ga-adị ka echi, maka na echi anaghị agwụ. Detụpụ ya n'akwụkwọ, mpụta ya erugo nso. Ọnụ kwuru njọ ga-atụgharịkwuo mma. Ọnụ kọrọ ogiri ọnụ ga-akọrọ ogiri lacha. Ya mere ụmụnne m, IPOB niile, obi unu dajụọ na tabanụ na walida na-apụta. Ị na-anụ? Unu egene ntị asịrị. Si ọ na-emebisi ihe. Na tabanụ n'ụlọ, jikọọ n'onwe unu ọnụ dịka okwu azịza. Nyụkọ ọnụ mamịrị ọnụ ka ọ gbara unu ụfụfụ. Unu ayasakwana ayasa na ọkwa na ọnụrụbe nwanne agba n'ọsọ. Anyị bụ ofu nwanne. Ihe ọbụla anyị na-azọ n'ụwa, anyị ga-alapụ ya otu ụbọchị. Anyị ga-alapụ ụwa. Ihe a na-azọ bụ maka ụmụ anyị na ụmụ anyị. Otu ụbọchị anyị ga-alapụkwa n'ihe ndị a niile. Mana ọ ga-adịrị anyị na mma n'aha Chukwu na aja ala.